ebe ụmụnna anyị na-eme protest na main market ebe a na-eti na holy Nnamdi Kanu is another savior, but o nwere eventually detail ologo ebe a. This is how I receive it. The issue ife Soludo ji eme ife ọ na-eme, you understand me? One is because of again disobedience of government order to open the market. Do you understand? Another one about economic disruption. Another one about lose of state revenue, Igotana and public order, and so on and so forth. Now, I'm eventually cover the Emily video now cover something about the legal. Now, governor of Anambra State have the power to shut down the market. Do you understand? Some of them not democracy. But again, I suppose you got that normally go and watch that video of Soludo. You can even mention economic sabotage. Now, if you about that economic sabotage, if you need to understand, another assignment in Choline guys only bobo, open a rotary juese. Mem market who government na control here. Me for one na ba inwe shop eziokwu, mana that place in full government na control there. Do you now understand? And the kedi ife chare nwa mgbafo na ekwu okwu to end sit at home Monday. Nke Simon Ekpa na enforce, because as far as I'm concerned, Mazen Nnamdi Kanu distance go away from it. Okwo Simon Ekpa to the seat from it, nya stop ya. Do you now understand? So I am before the IPOB ebe na call relief na call na social media, what ya na atomo. Does it mean that you na mortally angular direction? Do you understand? One no one kwi na akpe na call only if you find a weapon na if abu ya business. Ehe meji maka gị nwa nchọ ikwu kịta abịa mgbakọ ya ka osuchu adị m akụkọ ụda akụkọ afọ. I don't na social media to praise you. Ihe nọ na social media bụ ikwu ife etu si ghọta ya, my own opinion. Ịghọtago, then ịpụtazi ebe a m kwuru my own opinion instead of gị nwe ihe emphasize ba n'ife a na-ekwu maka ya ịkpọba ihe kọba ọnụ. Mana ịchọ ka gọọmenti mee nke ị na-achọ, man onye AV ya ma opinion attack ya the person. Na kedu the shutdown bụ temporary. Kedu ife Soludo na-ekwu to comply n'ife afọ government state order na Monday bụ na ya na-azụ afịa because of the revenue and rules. Na every Monday afọ unu na afọ park niile suppose you na-ewetara ego to state government, ego afọ ada abịa. Now protest if na eme ọ ga-solve the issue, the answer is no. Instead itself will prolong this matter. I'm telling you, even some of unu bụ ndị Igbo ahịa, unu aghọtara how Nigeria mụ na gị na-abụ, whether you like it or not. Anyị yala agba bubutu ife ọ bụla anyị na-eme na Nigeria etu o si wee dịrị mụ na gị na-abụ bụ anyị ga na-apply ife a na-akpọ caution. Mmadụ ka mụ na gị na-abụ ga-esi wee na handle ya until anyị agbagote na the level mụ na gị na-abụ sure. But at it stands now, nwanne onwe ife ọ ga-abụ ife na Nigeria ihe apply ya caution. Nwanne ife a protest ya kịta unu megide ife ahụ maka afọ mma ebe ahụ dị ka na-atụ ma ndị security something. Imegide ife anụ nwa ndị security no ebe a feel that na fa dey go threaten because all more bụ ka unu bụ, they will start if an akpọ defending themselves. And defending themselves nwere ike iri ka gị na mmadụ ga-ada and mara onye dị ife a ga-ada. Then mpụta ebe anụ nwa kwuo okwu maka ndị nọ na main market ka esi wee mee ife anụ nwa amicably ka amaka ga-esi wee comply to ife gọọmenti na-ekwu. Ọ bụgo no security issue ka a na-ekwu ndị ọrụ na-elu nnukwu na main market ejekwa ọka no with Soludo I resolve what the thing amicably. Ọ bụ na ọ warrant ya na Soludo ga-promise ife na a ga-eweta security na onwere ife na-eme, mana ihe na-achọ ịgwa gị ebe a bụ ihe nwa anwa azụ afịa na Monday ebe ahụ wee sị modatin ị na-ebugharị egbe wee tụwa atị any nonsense na Anambra maka Chineke. Soludo ga-achụgide gị ọsọ gị baa n'ọnụ agụ olesi that na imechara ife agbapụ na Anambra steeti. Ife m na-agwa gị owo verifiable something. Agwa m nso that na Soludo ahụ manifesto na abụrụ Soludo ga-abata na second term. I told you people this. Na what if I'm na-agwa? So kedu ọgwụ na anụ ife a because of economic sabotage. So legally Soludo cannot within the law because market bụ government na control ya. Until ghọta ya etu a oji ya so ọgụ na na social media na akọ kpaba nsela atụ onye nke emeghị nke a na-amakọ ka isi akọ adị m eche ka isi eche.
nnege mmadụ ntị ana m ege Soludo na-ekwu okwu ahụ I just watch ife niile ọ na-ekwu pick point needed so mụ na gị na-aba bụrụ ofu onye ma m na social media mana m na ndị Nigerian politicians ana m akọ kapasi akọ because of ncha niile ọfa nwadebara anyị n'ọnọdụ anyị nọ today. Do you understand me? And ya na-apụtasị m na onye ọbụla nọ na main market like etu esi achọtụ main market down on Monday ọ bụrụ eziokwu some people na-eme ife out of fear so ịpụtazi na-eyi mmadụ egwu nye apụta n'afịa or part of democracy